Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mmụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Ewe m na-asị gị nwanne, ịma na ụwa bụ ahịa. Ya bụ ahịa onye zụrụ ọla. Ndị bịara n'oge, ma o nwere ndị abịaghị n'oge. Mana mgbe onye jiri bịa, ọ bụrụ ya ụtụtụ. Ajụjụ m wee bụrụ, kedu otu i si azụ ya bụ ahịa? Ị na-azụ ọcha acha bute, achaghị acha bute? Nwanne marakwa na oge ọbụla onye lara bụ oge nke ya. Maka na o nwere ndị nara n'ụtụtụ, nwee ndị nara n'ehihie, nwekwa ndị nara n'abalị. Ya mere, nwanne gbaa mbọ zụrụ ihe ọbụla ị chọrọ ịzụ ma ọ bụrụ na ị gaa ahịa, ka ụta ghara ịdịrị gị. Maka na ụwa bụ ahịa zụrụ onye zụrụ ọla. Ndewonu, ka o mesịa.